otu ụzọ na isii, otu ụzọ na isii, otu ụzọ na isii, otu nkeji na isii, otu nkeji na isii, otu nkeji na isii, meaning 1/6. Otu ụzọ na isii, otu ụzọ na isii, otu ụzọ na isii, otu nkeji na isii, otu nkeji na isii, otu nkeji na isii, meaning 1/6.